ndị be anyị sị na a na-agwọ nsị anya odo si eti n'Igbaka. Ife emetere n'enyi na ana n'enyi, ife anyị taa n'ọyị na ana n'ọyị. Ụmụnne m ndị Igbo ndewonu. Ndị oyibo kwuru okwu si na experience is the best teacher. Ọ bụrụ maka ụmụ ntorobịa anyị ndị na-azụ nwaanyị n'ụlọ akwụkwọ, azụcha nwaanyị agba afọ anụkwaghị m. Nwanne m nwoke ka m gwa gị nke bụ eziokwu. Ife emetere n'enyi na ana n'enyi, ife anyị taa n'ọyị na ana n'ọyị, maka ndị be anyị si na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Nwanne m, ọ bụrụ na ị na-azụ nwaanyị n'akwụkwọ, mata amata na ọ dị ka atụrụ ji ebili gba aka nwa. Ikekwo ile a na obi nna gị, ile ife niile ị nwere ka ị wee zụọ nwaanyị n'akwụkwọ, nwaanyị ị ga-anụ mana imefubeghị ego n'isi ya. Ọ dị ka atụrụ ji ebili gba aka nwa, mana ikekwo ịzụlite nwaanyị hi n'ụlọ akwụkwọ, o mechaa o site asambodo, ọ gbaa gị anụkwaghị m. Ka ife ị ga-akọrọ chi gị, ka ife ị ga-akọrọ ndị ọyị gị, ka ife ị ga-akọrọ ndị ụwa. Ọ ga-aka mma ka ị were ego ohu wee nete nne na nna gị anya, were ego ohu wee zụọ ụmụnne gị, werekwa ego ohu wee zụọ nwanne mpa gị. Ọ ga-abụ ife ịtụrụ anya, bụrụ ife e ga-eji wee na-agọrọ gị ọfọ ndụ, wee na-ekpere gị ekpere ndụ. Kata ma ife ị ga-eji were ego wee zụọ onye ọzọ, emesịa na ikpete maazụ, ọ gbaa gị anụkwaghị. Asịkwọ na ịzụ mmadụ n'akwụkwọ adịrọ mma, mana ọ ya aka mma tupu ị na-azụ nwatakịrị nwaanyị ị chọrọ ịnụ, ọ ya aka mma na ị mere ego n'isi ya. Atụmadụ ka ọ bụrụ nwunye gị, atụmadụ ka ọ bụrụ onye gị na ya ga-ebi ma bika nka. Ife emetere n'enyi na ana n'enyi, ife anyị taa n'ọyị na anakwa n'ọyị. Ikwu amarọ, ọ bụ ibe ga-ezi ya. Mana ọyị ma a gwara m ga-agwa bụ ezi ọyị. Were ile wee zega ọnụ. Ụmụnne m ndị Igbo, mbọsị nta ka a chụọ n'owere nchi. Aka bụ onye nke gị bụ Mazi-UC. Ụmụnne m, ndewonu.